Everybody be Kobianu. We're doing this, yo. Over there, Telugu, we getting down, everybody be Kobianu. We're doing this, yo. Over there, Telugu. Everybody people can go. We're doing this, yo. We're doing this. Over there, we getting down, We're getting down. Everybody people can go. We're doing this, yo. Now, first of all, make I introduce myself. Afambo, that nigga raw. I'm from Umwesere, Amabo, Okokitim in Abia State. Gezianante now, make we relate. Abo menega, boto una sam. Ngocharapa, munu egoregua, agu vex. Because ejegoma America gwegu, bikono koporono maka ona madiri. Ndibo kwenu, hey! Ndibo kwenu, hey! Igbo question, let me appear with a bottle of beer because we had it up to here. We don't suffer past King Jaja of Okobo. We God help this Okobo and our Naira and Okobo. I know be Okobo. Ana make alone. Ndi nekili Igboamaka oge obuna ana masu unu ntewo. Abukwa nwanne unu nwaanyi. Oriakụ Esther Nnenna Kutinobi. Apụta kwa ma ọzọ otu m na-esi apụta. Na-asị ndị bayi nọdụ n'ọfụma. Ana m enye unu ekele na enye unu nsọpụrụ pụrụ iche maka nkwado unu niile. Ndewo na. Dịka anyị si na-ekwu emekwa na-eje, anyị na-ekele ndị Igbo niile nọ na mba niile dị iche iche. Ndị nọ na mba Afrịka dị iche iche, ndị nọ na mba ofesi dị iche iche, ma ndị nọ na China, ma ndị nọ na India, ma ndị nọ na Australia, ma Canada, America, bụ ndị na-ekene anyị masị unu jide nke unu jisie n'ike. Ndewo. Anyị pụtara mgbede a ikwu okwu pụrụ iche. Kama tupu anyị aga n'iru, achọrọ m ikene Chukwu abịa bụ okike nke ndị Igbo anyị na-efere maka nwanne anyị, obere nwanne anyị a na-akpọ Christopher Chidebere. Nwatakịrị ahụ na-adịsịrọ Chukwu nọkwa n'azụ ma ekwensu bịa buru ọnwa bụ nsogbu ya wee bata. Nwatakịrị si n'ụlọ gbapụ, si na ọ na-achọ nne ya lagoro ụlọ. Mama ya pụta, mama ya arụ na-adịghị na-achọ ya. Anyị wee zipụ ozi mkpụrụ abalị abụọ gara aga kwuo na a na-achọ nwatakịrị a. Otu abalị gara aga Chineke mee ebere ya achọta nwatakịrị a na strata. Chukwu na mee ebere mmadụ fụ ya n'ozi ezipụ wee ghọta na nwatakịrị a wee kpọba ya tizie mkpu ndị uwe ojii bịazie akpọrọ nwatakịrị akpọrọ ya kpọlatara nne ya. Anyị na-asị Chukwu nara ekele niile n'aha Jizọs, amen. Na-asịkwa Chukwu biko chebere anyị ụmụazị anyị n'ozi ije anyị bịara. Ekwekwala aka atụmatụ ndị ile ọbụla mezuo na ndụ ụmụazị anyị niile n'aha Jizọs, amen. N'otu aka ahụ anyị chọrọ ikwu ihe mere anyị jikọta ebe a. Anyị bịara ikwu okwu ihe gbasara arụike ọkasịsị arụike ụmụ nwaanyị oge ha dị ime, a na-akpọ maternal death n'olu oyibo. Ihe a achọka orika maka na anyị nọ na UK. Anyị afụgo statistics niile ghọta na n'obodo anyị nchepụta ana Igbo sub-Saharan Africa na n'Igbo niile. O nwere dịka ndị oyibo na-asị a na-eme ụmụ nwaanyị ga-emụ nwa 88% of ụmụ nwaanyị jere mụ nwa ihe na anwụ. Kama n'obodo a ọ naghị eru 10%, even a na-agba like 6% of the whole population ndị na-enwe nsogbu nke ọnwụ na-ịmụ nwa. Anyị imekwa ha na-eji enwe nsogbu a bụ na achọọla gbaa mbọ mee ihe niile onwe ka ndị dọkịta ma ndị midwife ga-eji zọpụta ndụ ha wee nwụọ. Nke a bụ a na-akpọ extreme cases. But na baịsịpụta oge ọbụla onye ahụ jere ịmụ nwa ọ nwụrụ, nke a jere ịmụ nwa ihe anyị na-akọ. O nwere ka a ga-esi metie ihe anya n'obodo anyị. Ụmụnne m, anyị na-asị na ndị be anyị na ndị ọchịchị anyị na onwe ihe ha na-eme, na ha anaghị eme nke ha ọ eziokwu na onwe nke ha na-eme,
kama anyị akwụkwọ ndị mmadụ nwere ike kwa ijisi ike n'otu anyị niile dị iche iche n'ihe bụla anyị na-eme anyị nwere ike hazie okwu nye aka tinye ya n'ụdị ya maka anyị bịara ikwuta ndewo ịbụkwa na-eje tupu ị mara ihe ị ga-eme wee nye n'ihe aka ị ga-amata ihe na-akpata ya ka ihe na-akpata ọnwụ ndị nne na ụmụazị n'afọ ime ka ihe na-akpata ya maka anyị ga-etito anya nke mbụ especially na black women o nwere ihe atọ na-akpatakarị ọnwụ ụmụ nwaanyị n'afọ ime nke mbụ na-abụkarị ihe a na-akpọ heart diseases a mbụ ma nwaanyị dị ime oge ahụ o ruru ịmụ nwa ya n'elu ihe niile blood ya ga na-apọmpụ ihe niile nọ n'ahụ ya ga na-arụ ọrụ o nweluzie any little thing o nwere oge ahụ ka ọ ga-apụtasị most times heart diseases na-egbu ụmụ nwaanyị n'afọ ime ọzọ abụrụ gịnị preeclampsia bụ abịazi high blood pressure nwaanyị agbali elu ọ na-ebidokarị mgbe nwaanyị nọ ọnwa 5 20 weeks n'afọ ime ọbịa blood pressure ahụ ewu n'elu ọ ga-emegide ruo mgbe nwaanyị mụrụ ọmụcha nwa mejikpa ya aka nwaanyị adanwụ nhapụ nwa ọha na eze a na-ebe na-eti ndị nwe nwa agbara aka nwa nwatakịrị amụrụ amụ n'ụwa agbara aka nne too onye nwatakịrị na-enweghị nne ahụhụ ọ na-ata awụghị otu ọwụ ha abụọ nke ahụ nke atọzi na-ebutekarị ọnwụ ụmụ nwaanyị ahụ lack of proper medical help bụ ihe kwesịrị ịdị otu o kwesịrị ịdị ada enwe na-ebutekwa dị na o nwekwara dịka a na-akpọ social and environmental factors na-ebutekwado ha bụ na ihe gbara nwaanyị gburugburu mgbe ụfọdụ na-awụhụ ọbara mgbali awụhụ obi ọjọọ o nwere ihe ọzọ na-ebutekwa ya nke na-ebutekwa ihe ebe ebi oge ụfọdụ ọtụtụrụ oge na be anyị ụmụ nwaanyị dị ime na-anọ under dirty environment a na-anọ ọgba ha ichi ọzọkwa awụrụ mmiri ọṅụṅụ enweghị ezigbote mmiri ọṅụṅụ na be anyị ọzọ awụrụ anyị amaghị the chemicals na-eme affect nwaanyị anya dị properly educated when you come in contact with harmful chemicals mgbe ị dị ime ọ na-emebi ihe ọ na-emebi ihe ebu aka ọhịa ọzọ na-ebute nsogbu mgbe nwaanyị dị ime eruzie azọwa ndụ ya mere anyị ji na-ekwu o kwesịrị ndị be anyị tinye anya n'ọdị ya maka orike na be anyị mkpụrụ izuụka abụọ gara aga ndị awụmama women pụtara mee ihe a na-akpọ fundraiser ka atụkọta ego ihe n'ọgwụ dị na n'ọgwụ abụọ n'ọgwụ ndị ọcha anọdụ gụọ afọ na-amaghị afọ kama ndị ọcha ala alarụ ndị Naijiria take over ebe niile dara nwezi ihe dị ebe ụmụ nwaanyị apụtasị ka ha nye aka bulie ụlọ ọgwụ elu tinye ihe niile maka ha nọgụ ụmụ nwaanyị nọ na UK ọtụtụ n'ime ha nọ na medical health ọtụtụ n'ime ha bụrụ ndị mma ọtụtụ ihe a ga-eji tinye social environmental factors a ga-eji tinye aka n'ọnọdụ ya mere ha ji pụta sị ka ha mee ya anyị ọwụ ndị Igboamaka bụrụ ndị zipụrụ ozi anyị sịkwa na anyị ga-ezi ozi a na-eche ọ bara uru the chief launcher ebe ahụ bụ medical doctor professional ya mapụtara ebe ahụ na-ekwu na ihe na-aga n'obodo anyị na ọ na-agbanye mmiri akwa kama na ebe a ka ịhụ na ihe ahụ na-eme nwaanyị ada kpi nwụọ ọwa ka m kesi n'ebe otu asị ọfọ ya ọchọka ya mere anyị ji sị ka anyị bịa kwuo okwu ọkwụsị okwu gwa ndị be anyị na Nigeria anyị nwere eziokwu anyị nwere good governance kama ọ bụrụ na o nwere otu niile dị iche iche organization niile dị iche iche ga-eji na ọnụmara ama niile ha si n'ala Igbo local government ebe ọbụla ha si ha ga-eji tinye anya n'ihe na their local government nye aka
obere oge a na-eji ata isi ewu aṅụ mmanya emekọta ya tinye all these things into being na be anyị tinye in action na be anyị ọ ga-enye aka. Okay, anyị ekwugo n'ihe na-egbukarị ụmụ nwaanyị ka ịgwa na otu ha ga-esi nye aka mee ka o belatata ka ihe a ga-eput in place ga-enyetụrụ ụdịrị ihe aka na anyị ga-etinye anya. O nwere ihe anọ bakasịrị uru anyị ga-etinye aka. Research ekwuola na ihe dum achịkọta ya ọnụ put oil in place na n'Igbo anyị ọ ga-enye aka ọnwụ ndị nne ebelata. Nke mbụ bụ ezigbote antenatal care, bụ iledo nwaanyị dị ime anya ọfụma mgbe ahụ ọ dị ime. Nwaanyị dịrị ime ọ dị mma dịka anyị na-afụ n'ebe a n'obodo Amerịka na obodo ofesi dị iche iche eme ka na nwaanyị ahụ jere antenatal care at least ugboro 4. A ga-enyo onye nyo obi nyo ebe niile, enyo nwatakịrị nọ n'afọ ya na-ekwe ma nwatakịrị ahụ ọ na-erikwa nri, ọ na-esikwa na nwatakịrị, nwaanyị aba na nwatakịrị. Maka gịnị? Nwaanyị nwere ibu buru ibu ọbara mgbali elu a mgbe ụfọdụ the blood na-esekuleti nri ahụ agaghị na-apọmpụ ọfụma to ndị a digestara na nwatakịrị ga na-eri from nri agaghị anagalite that child. Mgbe ha na-aga antenatal a ga-eleta ma nwa ahụ ọ na-ebukwa ọfụma, nne ọ na-erukwa nwatakịrị ahụ from nne ya ọfụma. Nwaanyị dịkwa n'ime ahụ ọ dị ya mma, a na-ele ya na-eje enweta like 80% chance of saving that baby and saving the mother. Ọzọkwa ka nwatakịrị si nọrọ ọ nọzikwara ọfụma tupu rie nwaanyị eje mụ nwa ya nwa ga-emezi ewere ụtụtụ chọwa ewu ojii. Nke ahụ nke mbụ. Enwere ọzọ nke abụọ bụkwa nke anyị na-eti mkpu ka anyị nwa bụ ndị nọ n'ofesi, ka associations na organizations niile tinye anya na ya, chọwa ya na ebe mba Igbo niile ha na-represent n'obodo a, ka ha tinye, ka ha nwee ike hazie onwe ha, chịkọta ego ga nye aka na nka. Make sure na trained medical professionals they put in place n'ụlọ ọgwụ niile. Good midwives, good doctors, obstetricians, ka ihe na-akpọcha gynecologists, ha nọ dị. Ndị ga-anọ ebe ha, ndị ma ihe a na-aga eme ihe ekwu n'ụlọ ọwa abata n'ụlọ ọgwụ ya nwụrụ ndị na-agụ ụdị enete. Ụfọdụ ebe ị ga-erute ndị nọọsụ na nga ahụ ọzịlarị ụdị ihe abara uru itinye trained midwives, doctors, you name it, n'ụlọ ọgwụ dị na community science iche iche, nke ga-abụ nwaanyị ebe ịmụ nwa ndị kwesịrị ịnọ lee ya ahụ anọghị maka amụrụ ụmụaka m n'obodo ịbata n'ụlọ ndị niile nọ anesthetic na midwives. Mgbe nwatakịrị nwaanyị bịara ịmụ nwa, ihe niile dị put in place in case enwe nsogbu. Ha niile nọ emergency, inwe ha lee na emergency na mara ihe a ga-eme ozugbo ụdịrị ha ga-etinye anya mara otu esi etinye nke aka ọrụ dịka a na-etikwa doctors a etinye equipment ha needri bụ emergency equipment. Bụ dịka a na-ekwu nwaanyị na-amụ nwa, a na-enwe nwa ụfọdụ wee bleed. Mmadụ eti na Chukwu ekwe na kama Chukwu enyoghị anyị ọgụgụ isi anyị ga-eji mara na ụdịrị ihe a na-eme. Ọ bụrụ na ọ na-emelekwa ihe ị ga-eme ka igbochiwe ya, etinye ihe niile niile so that nwaanyị na-amụ nwa ọ bụrụ ha ala na ihe ọbụla chenjiri, ha bit nwatakịrị, ha trezi nwatakịrị gbanwere, o nwere ka nke a ji nwere nke a ji, na o nwere ka nwatakịrị si sụgharị isi, ma ihe niile adịcha. Nke ọzọ awụzie nwaanyị mụchaa nwa laa, o nidiri ile ahụ 6 weeks, izu ụka 6 nwaanyị si n'ụlọ ọgwụ. Nwaanyị kwesịrị ịga for postnatal check. Ọtụtụ ndị mmadụ anaghị eme ya, ha nọrọzie sị na ọ mụchara nwa ome nke na ọ daa ya nwụrụ most times 42 days after mụchara.
bleeding ugbo ụtụtụ ụmụ nwaanyị ya hụrụ gị na afta ọ mụchara nwa ọ laghachiri ka ele ya anya o kwesịrị ele nwatakịrị anya ele nne anya 6 weeks check-up ọ bara ezigbo uru etinye ka iwu kụziekwara na ndị be anyị emere ya na-eche ya bụ ihe anọ ya bụ medical anyị ga-etitucha anyị nwa nọ n'ofesi nye ndị be anyị educate nye aka kwado eti ụdịrị ihe ndị a in place n'ụlọ wete trainers to train people anyị ga-ejiche ego obodo oyibo anyị ọwa eme nke ọzọ awụrụzie imekwa ndị be anyị educate on good food during pregnancy maka na mgbe mụnwa na-amụ nwa ebe a gwara m na iri liver adịghị mma for nwatakịrị mbụ n'afọ n'ubu too much vitamin A vitamin A adịghị mma for nwatakịrị na-develop. One of my very good friends ụmụazị n'ụlọ sị m na agwara ya n'ụlọ agwara ya the opposite na i were liver na ishie na i were ncha ọmụmụ na ị na-eri liver mgbe ụfọdụ eji m nke a na-ama atụ o nwere information a na-enye na-adịghị mma because teknọlọji agaala afa iji ghọta ihe na-ebutecha nsogbu niile dị iche iche ụzọ na-aghọta ya bụ ihe ndị health professionals ga-etiticha anya associations nọ nga aga enye aka akụziere ndị be anyị ihe dum abịa onwe nọ nọ na-eti ndị be anyị amaghị tọfịa akwa ndị gọọmenti anyị lee onye ka ha mega nke bụ eziokwu nke anyị nwa ga-emelikwanụ ka anyị jisiri ike mee aha mbụ Ngozi Dike ọchịọra nke mbụ n'Oru. Over the years ọmụa bụ nne egwu na-elekọta ụmụ nwanyị Oru nọ na UK anyị nwere ihe mmemme anyị na-achọ ime on the 12th of October. Eji m ohere a wee na-asị ikwu na ibe bịanụ nọnyere anyị ụbọchị ahụ. Before na-aga n'ihu m chọrọ iji ohere a wee na-ekele ndị ikwu na ibe over the years na-abịa nọnyere anyị, na-abịa kwadoro anyị, na-abịa na-asọpọtụ anyị ihe anyị na-eme over the years, all the fundraising anyị na-eme. Anyị na-eji ohere wee sị unu ndewonu, daalụnụ. Njikwa ohere na-asịkwa unu anyị na-eme building projects and educational center. Ebe anyị nwetara ala anyị chọrọ iji wee rụọ educational projects for ụmụ anyị na ụmụnne anyị na ikwu na ibe anyị nọ n'ụlọ ebe ha ga-eje ịmụ ihe ọmụmụ. Anyị ji ohere a wee na-arịọ unu ka unu bịa mbọsị ahụ bịa nọnyere anyị, bịa unu na-abịa kpọta na ikwu na ibe unu, ndị enyi unu bịa nọnyere anyị. Nke ka nke that time or the same time bụ 30 years eji nwe Oru Community Union na UK. 30 years. So ọkwa our anniversary. So anyị sị ka unu bịa nọnyere anyị ụbọchị ahụ. Anyị ga-enwe a lot of activities, ihe nkiri ụmụ nwanyị Oru ga-emekwa dịka ha si na-eme. Anyị ga-enwe dance, anyị ga-agba egwu wee kelee unu.
Igbo ana m ekele ụnụ afọ m bụ Sir Augustine Okoro onye awọ ọmụmụ the current president of Oro Community Union here in United Kingdom. A na-achọ ka anyị unu kwadoro anyị maka mmemme nke a na-achị na 12 of October 2019 ya maka education. I bido na Anzola na whether one of the towns in Oru our mama ebe a chere ọrụ maka ihe gbasara ọmụmụ ihe nke dị iche iche. Unu makwa na anyị mụ invest na ihe gbasara ihe ọmụmụ ihe obodo anyị. Ihe gbasara crime will drop to a very low, that will drop very low, and this is one of the reasons anyị na-achọ ka anyị na-akpọ unu niile ka unu bịanyere anyị aka kwalitere anyị ka we keep it this particular education center. It will be a lot of things will be involved there. Computer section, call it anything. So here come now, you're going to wake here, and we can keep it at the building. Would you? This is about 30 good years Oru in existence, and this year we have achieved a lot. And the good thing is that the number of people in Oru keep on multiplying, and I can't thank God enough as far as this is concerned. Because the more to talk will come, and I am now that's an account. Oru and a Oru as this time around Oru, then Gaza, can we keep Ayaka, and we keep build this particular educational center that will help our sons and daughters there in Oru. I'm First Lady, Oru Community Union, UK branch. Adahamobu, Lady Ifewa Okoro. Ana m achọkwa ụlọ bịa gbadoro anyị mmemme anyị na-eme on the 12th of October 2019. So ejikwana m ohere a na-agwa ụlọ project anyị ji n'aka a na-agwọ Building Computer Educational Center. Anyị azọọla n'ala Igbo ebe anyị ga-ebi uri that project. Anyị ga-ejikwa ndị enyere ndị mmadụ aka ụlọ ma Igbo bụ Igbo anyị na-eme this mmemme every time and ụlọ na-abịakwa na-akwadoro anyị. So ana m eji ohere a ekelekwa ụlọ na-ayọkwa ụlọ ka ụlọ bịa kwadoro anyị nyere anyị aka ka anyị nwee ike iwepụta this project mepụta something for ụmụnne anyị nọ n'ụlọ ka ha na-ahụ ebe ha ga na-aga na-amụ ihe dị iche like kọmputa ha agacha ebe ahụ ha mara na enwere ụmụnne ha nọkwa n'obodo oyibo metara ihe dị iche. Anyị na-arịọ ọhaneze ndị ikwu na ibe ndị hụrụ Oru n'anya na ndị Oru hụrụ n'anya ka ha bịa kwado anyị ihe anyị ga-eme n'ụbọchị ahụ ịgbanyere ọnya ego anyị ji ọrụ maka ihe anyị na-eme n'ụlọ bụ skill acquisition center ebe ụmụaka ga-amụ ka esi arụ ọrụ aka. Anyị azụta ala gbaa ya fence dịka enwere ike Chief Barrister Orugbo anyị na-arịọ ndị enyi ndị ibe ka ha bịa nọnyere anyị na ihe anyị na-eme mgbe 12 2019 onye ihe anyị na-agbado maka ihe anyị na-arụ asị akụrụ uru kọwusi ihe anyị na-ahụ ihe anyị ji enyere kọmiti aka anyị na-enyere ụmụaka aka tupu na-enyere nne na nna ka ọsọ ọrụ na ime ihe ahụ anyị bụ ndị nne na nna n'ihi ike
anyị na-arịọ ndị ikwu na ndị enyi uche nọ ha ga-azụ because Olu wụ one of the formidable community organization in the country. And ndị enyi anyị na ndị ikwu anyị na-abịakwa aza anyị okwu mana ihe ọbụla ha tinyere na anyị na-esi ha n'ikpe anyị na aka nchawa ọnya anyị ji. Ọhaneze ekele m. Aha m Lord Lady Justina Chief Ezigbo mma die Ugodie Oriakụ Chief Sir Jude Ibe, former president of Olu Community. Anyị na-asụ n'ụlọ bịa n'ụbọchị anyị kara aka bụ 12th of October 2019 na Broadwater Farm ụlọ bịa bịa nọnyere anyị ihe anyị na-eme ọ bụ igwe ọnya ego maka civic center anyị na iji na-akwado ndị nọ n'ụlọ ndị onwe ha ka ọ dị. Igbo mma mmadụ ekelekwa m onye unu na-anụ onye ewu lọlọ Dominica Agalike n'inwe ọnụ ndị Igbo ana m akpọkọ unu ọzọkwa si unu biko bịara ihe mmemme anyị na-eme na 12th October ndị Olu anyị na-eme na annual party ihe m na-eme n'ụlọ ihe gbasara kọlchọ n'obodo anyị na-eme ihe mmemme igbo egwu ọnwa onye nke isi kụziri n'obodo n'ime uru anya na ọnwa onye isi nke kụziri ya ihe eji mara m ịkụzikwe n'egwu ahụ akụziri m for over 17 years as the chief coordinator. Egwu bụ ihe eji mara ndị Igbo ọ ihe anyị ji eme entertainment. Egwu na-ejikọ nwanne na nwanne. Mgbe anyị nọrọ n'egwu onye ya na ibie na-enwe nghọtafe na-echefu na a na-enwe nghọtafe. Ọ na-ejikọ ndị Igbo ọnụ. Ọkọchị anyị nke buru ibu na ndị Igbo na-akwado mgbe ọbụla anyị na-ebute egwu nwa anyị ụmụ egwu akpọ ndị di anyị kpọọ ndị enyi anyị kpọọ ndị si ebe ọbụla ha si ka ha bịa fụ ihe nkiri ebe ụmụ nwaanyị na-awụli elu na-awụta awụta. Ihe a wee great entertainment and ọya na-enye aka promote our culture onye eji mara anyị ndị O kwesịrị ka anyị kụziere ndị be anyị nri dị mma mmadụ kwesịrị iri mgbe o tiri nwaanyị kwesịrị itinye. Ama m na nri adịghị n'ụlọ, ọ dị n'ụlọ ama ụfọdụ mgbe ndị be anyị amachaghị nri. O nwere nri dịcha very simple very cheap bụ na-amaghị na nri ndị a dị mma nwaanyị dị ime. Ha ewere nọ nke ha gara aga go point and kill ihe nke a na ha na-eme eripụta ahụ ya hụrụ na ọdịghị mma fọ nwaanyị dị ime nwaanyị na-achọ ịtụ ime. Ihe dị ka mmadụ ịṅụ milk ọzọ abụrụ beans a na-eri eri bụ leguminous crop full of fiber. Ụdịrị ihe simple food a beans a ihe dị ka nuts dị ka ihe dị ka cashew nut a aki awụsa a na-ata ọ dịcha mma ma ihe dị ka aki inu ọ dị mma. Ihe dịkwa ka ube nkịtị a na-ara ara ụbụka na-awụghị ihe nwaanyị ga-espendi too much money n'ego onye ha na-eri. Another thing na-abụrụkwa azụ dị mma. Akụziri ha ụdịrị ihe ndị a na-enyere nwata nwaanyị aka onyere nwaanyị ahụ aka nye minerals ọ chọrọ ya nyere nwa aka. Ihe a ndị obodo a na-eme people na-agụ ha wụrụ nutritionist a ihe a na-akụziri ụlọ onye nọrọ na condition dị otu a dịkwa ihe ọ ga-eri ihe na n'ụlọ amaghị m obodo a ka m bịara nọ na mmadụ wee nutritionist amadị m ya n'ụlọ ya ma nọ na onye wele dọkịta ọgwụla onye ahụ wụkwa nke onye ahụ wụ nka kama ụdịrị ihe ndị a bụ ihe na-enye aka na mmadụ. Nutritionist na-abịa cheke condition mmadụ nọ ihe asị erikwa ihe ị ga-eri ihe na-ege eri. Nwere some certain things nwaanyị dị ime ekwesịghị ịdị na-eri ndị kwesịrị ị na-erisi ike dịka a na-ekwukwu mmiri ọṅụṅụ a
enye ha the education say ha no matter how boil your water nke dị ime ọwa ọzọ awụrụze like a social factor ebidokwara okwu zọgbo otigbo n'ezinụlọ nwaanyị dị ime awụhụ abịa n'ụlọ a na-abịa nwaanyị nwoke nyere nwaanyị aka asịze n'owume arapa a na-akọ ya ọnụ kama ya ka anyị ga-etichi tụcha ndị be anyị mgbe nwaanyị ahụ dị ime nyetụrụ ya aka n'ụlọ nyere ya aka n'ụlọ ekwekwara ka iwe na-ewe gị dịka di eneletreten gị pansị ọnụ nwaanyị na-eti apart from nke iti ihe ahụ nwere ike dị gị eti ya ihe otu mgbe ị nwere kọrel na na-ebutecha high BP ya mgbe ahụ ahụ nwaanyị ahụ na-aṅụ overtime ọkwanụ gị ikwe ndị be bụ ụlọ abịa na-ebute nsogbu nwaanyị jikwa ome gị nka nwaanyị jikwa ome nka nwa nwaanyị bu afọ ime social factor na-ebute nsogbu emesịa ego adịnụ n'ụlọ ọgwụ nyere onwe anyị aka ya agaghị enyere nwaanyị aka emesịzi mgbe nwaanyị je ọgwụ obi bidoro ọrịa obi ya nwụ preeclampsia ọnwụ nka ya sepsis obu nka ya mere social factor ahụ nwoke gụnwa ọ dị gị n'aka ijikọta ezinụlọ gị mgbe ahụ nwaanyị dị ime ihe ọhala ihe ga-enye ya nsogbu gị gbaa mbọ mee ka eshọn ọ nọ n'ụsọ gị jide nwaanyị gị maka nwa bụ n'afọ nke gị onwe kata ka ọ kpọrọ nwa ha laa na be ha ọ na-arụ nwa nwụ nke gị ọ bụ yọlaị na agaga ị gaghị ekwe ka ndị ụmụnne gị ma ndị enyi gị pede stres nwaanyị gị gụwakwanụ ka ịgba mbọ jide onwe gị aka maka ụmụ nwaanyị ga-anọ ya oge ụfọdụ gị jide onwe gị aka wụrụ man of the house were iwe wefee n'ọsọ maka na iti nwaanyị ihe esemokwu zọgbu otu igbo mgbe nwaanyị dị ime ebute nsogbu dị na nwaanyị ike agwụla obi na ala ya elu otu nwa na-ala elu mgbe nwatakịrị ga-agbada nwatakịrị na-ala elu anya na-eti Holy Ghost fire iko na ụmụnne m ihe a ka anyị chọrọ ka anyị kwukwu taa a ga na-ekwukwu okwu a na-eje anyị nwere ọtụtụ ndị ihe anyị na-research maka na ozi anyị na-anata erika from ụlọ ekwesịrị ka akụziere ndị be anyị ọtụtụ ihe dị iche iche ma ndị ga-agbapụga n'ebe ọha si na local whatever na ha na-eje ebe ahụ eme ha ruo ebe ahụ ha nwụ nwatakịrị anwụ a na-ese evu ego agaghị aga ebe a ga-aga mụọ nwa ka nwatakịrị nwere onwe nne ya nwere onwe biko na ndị be anyị ọ gwụla ka ọha m n'ọnụ n'abalị anyị na-ekele ndị niile na-ekiri anyị ndị nọ n'ụwa niile dịka nsi na-ekele ụmụ nwaanyị niile na ụmụ nwoke niile ndị na-agba mbọ ka n'Igbo dị mma ana m asị unu akwụsịkwana unu abịakwala sị na nke jikwa mee nke eme ndị Igbo jikwa dịkwa njọ kekeke no mmadụ anaghị eme ihe ọma maka na ndị mmadụ dị mma ị na-eme ihe ọma maka ịbụ ezigbo mmadụ onye ọbụla na-eme ihe ọma mere gaa n'ihu ngwa na ọ ga-adị na mgbe ọzọ anyị ga-ekwutọpụ okwu a mgbe ọzọ udo chia na ndụ unu ya dịrị onye ọbụla mma n'aha Jizọs mụ ọbụkwa nwanne unu Esther Nnenna Kutinobi ana m asị ka emesịa ejikele oje na nuvu ọchị jebulio sagbara jesi nwụ bịala okerie ya gbara jesi afọ erile n'oke para ya rie mana ọmụrụ nwa n'ibe gani
ya madio nemere danio ubanemle arirere no wamo Mabiala mo were nemoro danio Mabiala mo rada namoro danio mamale ono mekola no ma mama mi yenga bo wakola ya chin mama ntole arirere la danio Alaji ni mori ebi akpagere ya oluba nne nwebere bi akọkere ọfụgbu bi akpagere nwa afọ nneka ụbọchị bi akpagere amadi ọnwa ọzụzụ ụba nwa mama ọdọbiri n'ala ekwu bi akpagere chei nne nwori bi akọkere ibudo bi akpagere ọdún ẹ̀kẹ́ tó sàgbà bí akọ́kẹ́rẹ́ wúsí náà pọ̀ sí ẹ̀ ó bá wọn màmá. Alábí àgẹ̀rẹ́ ọ̀fùkù bí apákẹ́rẹ́ wọn àbọ̀ nẹ́kọ̀ọ́ bọ̀tì bí akọ́kẹ́rẹ́ àmájọ́ rẹ̀ sàmà ẹ̀ ó bá wọn màmá. Ó bá nẹ́ mi. Ó bá nẹ́ mi. Ó bá nẹ́ mi. Ọ bụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone ogbenye dịbụ mbụ adị ayo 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 akwa ebube bụ onye na-agba nta nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo ayo ebube ayo maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee lụọ n'oge esi ebe a wee bụ ọgaranya nke afọ nụrụ ebe dị ka ya ayo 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 mana emechasịla wee nwee nnukwu ọdachi ayo ebe na ọ na-agbanya bụ anụ ayo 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 ayo
ayo ayo ayo ayo akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube melo gene akwa ebube melo gene kedu ife melo mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melo mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife melo mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melo mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mgbadị ayo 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 nnukwu ọdachi n'obi fedakwubeli bụ na o mechasịrị ayo ebe ọ nọ na-achụ nta ayo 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 ebe ya na anụ na-agbalị n'ime ọfịa ayo wee si n'elu wee daa ayo wele anya na-abọsọ n'osisi ayo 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 mbọsị a bụ mbọsị ikpeazụ ọ kwudebe ayo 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 oge ọ nwere nwanne na-enyere ya aka onye bụ onye sọtali asọta ayo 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 ndị be anyị unu mana a na-atụrụ inu si na ayo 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 na onye ajọ ife ayo onye aja arụ mmiri na-afịa n'eze o terọzi aka nwanne enu na-enyere aka ayo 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 mesịa ya na onwe wee nwụrụ ayo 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 akụbụba chọkọtazi ife oge mechọkọta ife oge ma ọ mara ayo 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 bidozie tụtụba mụ ebe ntụtụ ayo ayo zuba ọkụkụ mmadụ ayo ndị bụ ụmụ ife dịgasị anya ndị mmadụ atụrụ anya na ọ ga na-eme ekwesị na o nwere ife mere nya nwe emeli ntị ka a mara ife a na-akọ ayo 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 nke ka nke na mgbe mmekọta bụ na a ga-eri olili n'obodo a akwa ebube jee n'afịa jegote ife dị ka ọkụkọ ụmụ ego ndị mfụli ya n'anya na-enye oge bido n'afịa anụ wee tigide mkpu owele ọkụkụ nnọọ nwekwasị n'eme isi na-agwa ndị mmadụ na ya gotakwala ọkụ ka akwụkwọ na ya gote ọkụkọ ọ ya lebukwa ilu echi niile abịa na abịa efu ugbe na ọkụkọ ọbụla ka a ya lesikwa n'ọba ọkụkọ mmadụ ka o zuo bido mbọsị ya wee gaba arụ a niile ọfụzi ọkụkọ mmadụ na-akụbu na-eri ebe isi ya na nke a ji mee nke ọsị akwa ekwu mbọsị ya gotela ọkụ na onye ọbụla fụrụ mbọsị ya gotela ọkụkọ a akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu
ka bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mgbadị ayo ayo ayo